Oi, nwanne. Ya nwoke ekenye ọnụ anyị ọnụ. Gbọ. Ya na-aṅụ sinsi ọ mmiri. Ruo mmiri mmanwụ. Ọ dị ya. Oi, baka na amaghị ụzọ. Ọ dị egwu. Enwechi feta. Ngado ịma na asị na anyụcha nsị ma akapịrị ọnụ ọ bụrụ oto. Ụbọchị eforo kwa. Egbo. A achụ n'ife anyị eri. Ya? Bịa, bịa. Bịa. Onwe ọzọ m na ya na ebe a. Bịa. Bịa, bịa kwụrụ ebe a. Kwụrụ ebe a na nwa na-akpọ gị. Na ebe nsị ị kwụrụ, ị na-afụcha ụzọ. Bịa. Kwa artist see gị. Kwa kapịnta lụsị gị gbaa gị penti. Ịgbakakwa. Bụ onye ala. Ị na-eko? Iwu ụlọ ọhịta. Mba, ọnụ ọhịta ka ndị bụ unu bi. Ọ dị ka ị na-ejikere na ahụ tii n'ụtụ. Gị na Mogambo kwuru ebe ị na-asị m na ewe n'iwe na ọ dị ka ọsịsọ. Na mpa gị sị gị na ụmụ nwoke akwụzị enyi gị nwoke. Ịmara na alụsị ka gị na ya kwụ. Onye bụ mpa gị? Chief Imo worldwide. Echekwa mmadụ Chief Imo worldwide. Onye nwere sọ name. Ịrị anụ maka ekele dị ichu Nigeria Limited. Ịrị anụ maka kere afịa ma ndị ọzọ ịnọ Chris dem ụgbọ ndị ọma ịnọ kedu onye bụ Chief Imo? Otu isi onye nke isi etiti otu aka isi mmadụ na-adị. Ya akpata odogwu dị ka m ike akpara ogwu n'anya jango akwa aja afụ ọgụ. Iru dike nyere mma nkọ ọgbagụnụrụ mgbu menyere ya na-akpa na-agwa ya okwu na-asị m mpai. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Say hallelujah. Ama m na mpa ya ada eje ụka ọ na-aga alụsị maka ọ bụ na ọ na-eje ụka ya ama na itie praise the Lord na ihe eti hallelujah. Nne rapụ adịma like mmadụ ịbasu m iwe mago ka ịba nkata ịbasuo m iwe ozugbo sụwa mpai paga obodo onye dị ịmakakwa o nne m nwaanyị manarịsị ya alaike gị ọmụ Mogambo arụsị mmanwụ efu ebe anyị nọ na ịgba ọkụkọ abụ m egbe mma atụbuli and ịgba azụ ị na maka point and kill azụ ni ịtụ aka atụbuli ị na maka ya ihe bụ kịta aba azụ mụ awụ pointer so m ga-apọint gị kill oge ihe mmiri bụ na-achọ m ka ihe ba anyị na-eme boys and girls ya like kwe agbọgọ ime gị ihe na mgbe onye elu na etibe honey onye chọrọ okwu n'ụzọ ịgbapụta Mogambo ebi onye na-achọ m okwu enwere m ya n'obodo niile agba gburugburu ọmụnwa bụ ofu onye asị na-abịago ofu GML offload onye ọkada ọ na-ete powder solibe ọ bụ na ọ bụrụ na m alaiki bago gị mkpuo gị salama ịma na mba eze gị ibe ewu nwoke ọzọ gị na ya na-emekọ maka onye ọnwụ ka ọ ya anwụ Mogambo oke ma ọ gịnị Mogambo nwoke ike na-amakwa mgbe eji etu mmadụ afa a na-achọ ịhazi ihe mmadụ ga na-esoli onye na-ama gị ka batara obodo anyị ọhụrụ kwụsie enyi ike onye a na-ekwu nke ọ bụrụ ọ na-eme ọzọ ka nnukwu onye anụ Mogambo wee na-achọ gị okwu n'obodo anyị
onye na-achọ bụ okwu isi ọ dị nọ mana ọ ga-efu na ebe Mogambo nọ n'obodo a ọ ga-efu nwee ike ime ọ ga-efu Mogambo odogwu nwoke ọma onye na-ama gị orube 1 hour ọ bata n'obodo anyị increase the volume Solibe odogwu Solibe jisie n'ike Solibe eme o eje nje kpara ọgwụ maka afọ eme maka afọ ọsịsa ngwa gaba nke yo demen no gaba Solibe ịnụle ya ị na-anụ na onye amara m bịara ọka n'ụwa nawa n'obodo ya nna agwa gị okwu ị na-ege ntị so nwere ọdọnye iru ebe niile ma ụzọ Enugu ga-adị ka Sullivan chi mesịrị ọnya ya n'ife nna agwa gị o nwere ihe ị na-eche ị na-ekwu ọ na-ewe m iwe maka mma ama ọka gị ntị ebe ị na-eje O nwere ihe nne m si ka nje zụtara ya n'ime afịa nye ka m na-eje zụta ngwa nsogbu adọrọ ihe aba ka m buru mba oke nka na-ekwu ka na-asị mba enye na nsogbu mma aga ị na-aṅụ ụmụ ejikere na-emele iti n'ụtụ ngwa ya okwu n'ife nkwu baba ike ọsị m ga-egbe na-enye nsogbu asị na m na-enye nsogbu come as a cool motor as a ladies machine ime mgba n'ụzọ ngwa ya okwu ikwere ozugbo maba gbagoligo ngwa gbam bagide gụgba obi maka mma bụ onye ala ya na-emetu m n'azụ dadi adado mmanwụ Mogam nwanne inwere ya achọrọ ewepụ n'aka ihe ọbụla ọsọ ya bụrụ ngwegwugo Mogam jidisiwere ike maka ịda n'ala ntị egoro onwe m ihe first jidisiwere m ike jisie m ike Igbo elebe nwa nwaanyị nọ enokwu ihe m na-achị gị gba nkịtị n'ele m ka eji elega nwa nwaanyị nọ ọnwa nwaanyị ka ituru bịa ka ị bịara akọrọ m ihe ọtọ ele ka ishiri ọsọ gbulili fafafafa bịa nga na-ajụ m ebe nwa nwaanyị nọ nwa nwaanyị o kwesịrị iwu your own headache ebe ọ nọ ka ọ my own headache okay ma o headache ṅụ ma ọ ka onye ọzọ achọrọ m ịgwa gị na ahụrụ m nwa nwaanyị bụ Mogambo ọ pụọ n'elu machine ugbu a ị na-enyo m ngwanyewe okay ee eche m ihe a na-eme gị ọ kwụsịla nke m hụrụ nwa nwaanyị na mụga gị nwa nke m nwa Chief Imo worldwide my treasure ka hụrụ with a criminal how possible is that nwa nwaanyị nne eji gara ahịa nọ n'ime ahịa ugbo a na-azụtara nne ihe ma ihe ha kesị m na ịhụrụ with muga onye kedu ihe jikọrọ udele na baba maka masị nwere ihe ọzọ iji maka ya bịa nga aga ikwu biko leden ịmasị eriele ịgbara ndị eriele gị mịa gị chọọ ana m agwa gị na ahụrụ m ngwa nwaanyị ada nwaanyị ọkpala isi ahụ ahụrụ m ya n'elu machine Mogambo ọwụrụ na kedụ ahụrụ m ha Mogambo jiri brek mepee ọnụ o ji eri ede ọnụ nshi ahụ someone here I'm taking my baby out m sị ele mgbe Mogambo ji nwa ji ụzọ baby Mogambo ị nọgara akọrọ m ihe ọzọ biko chere dala mbakwe adaeji ihe a na-eji agba na ntị agba n'anya ị na-achọ ịgwa m nwa akem ka ị hụrụ wite onye oshi ya mepe ọnụ kpọ nwa m bebi gbam nwa m na-akwadoro ka Chief Mmeka bịa lụọ ji lụhapụ m n'ụpịam ka ị hụrụ wite onye oshi criminal wite Mogambo ahụrụ m ya ụda asa asịrị eji m mkpanya m abụọ na hụ Mogambo na nwa nwaanyị mbakwe ihe anyị kwuru gba mega bụrụ eziokwu head must roll ihe kwuru gba mega bụrụ eziokwu the whole of this community ga-anọ mkpatụ ote Mogambo shiri nwụọ na mgbede taa because I cannot take it. How dare him in the whole community enweghị m onye ọzọ hụrụ ọ ga-atọ ilu wit ya wụrụ nwa Chief Imo worldwide
my own treasure. Apunamum, my center of excellence, my Asorok, my bank. No. Kahagane menata. Unwishi kime come on game, Mabrota. Ah! Ana wanted to Ghana. Baggy wish a good Elena. Each Madam Mogambo, na one way. And I am the one here. Ozola. Take me to Nagana, and then make invite you. Give my colleague one way with Mogambo. Can you have okay? Ejim. Because Mbakwe, can happy Grego. Joke apart. Lemanya. Actually, keep one Kiwizoku. It's an Ihon one way. Na Mogambo Kona. Na one way got for Luzo Mogambo should gafe. Actually, keep one Kiwizoku. Chief Imo, I come marry on. Odom or in Camry do any me. Ejibanya Mogambo, na one way. I would not kill one how or take a go by a daily machine. I want to keep bearing away Grego. I'm going to jump and Megan. Hey. Galava. Get out of my house. Get out here, you're a fool. You're a disappointment to me. Stupid you. What an abaga. Give me higher, give one mine, I'm Mogambo. And when you hear me there, me never will be well here. My treasure. Give who could be right here. Tondagabo Mugi. Mogambo Chaga Cherem number the time. The whole of this community got no terms in the Mugi. They will hear about your death. Maybe we go to get one more notion. But maybe we go Mogambo. Mogambo upon me. He got me. He got me. I got me here. I got me here. And then Hegana Mogambo Mega. Don't some Hegana Mogambo gonna yes and Papa Mugagani. Oh, well, also still not your mana ask me a can't yet. Alice. Mogambo just Rogwaki Kagani Ayuba. Then the next available word they got here where I will keep Chineche. Adeche. Mbane Batago. Opaki Cheye. Igano Nuton Weche. Igano Nuton Weche. Mudo Nyoso ga Kosege Bageni. Mogaka Kagani Ayuba. Yawuru Mogambo. A notorious criminal. A convicted criminal. Amari Pomo. Onyo Shahunanya. Kigwa Kiga Cheye. Papa Wuriche, all just Kusim Siko Broom Guy Mafia, and in my age Managa, and the cow Gugum, Sizia, Unkotezi. Chai Uzumbroka Ndambalance Gaga Hugo, Niba Loka Hasigi, no Kahanaga Kabugo Zugo Machari. Wante, get to Grochum Rayaka. Okay? Where's the end of the labor? I got my Tana Gushineke Menga Gobi. Grobi Ukubogo. This is Paddy Hanazo. And I'm a break, Nika. You're not there, huh? You're not there. You will break pad. Give Bru, do you go? Don't I say Hanazo? Or just who knows the so called Kopogagi. Mecca has been stopping you for a long time. Chief for up with a mobile motor with air condition. 2 years on him motor yet. Okay, what a PPP, Gilo Franya. Okada and Kitty, ordinary Okada. When we are bossy. You not prefer 2 wheels than 4 wheels. I'm ashamed of you. Papa Wuriche. Oburi Hemche. Oburi Hemche, Ewa. Bagazania Kambage. Kangona Gaboma 91. Mbosuozo. Drakanatigo, sister. Mbosuozo Gejewe. Lawa. Lowe. Mamma, even in my death, there were no Namu. One for Zega, I took a 3 ambu. Was Rigunuzo. Morgan anything to do with him. Oh, Sacramento, Jole.
asa baptism confirmation bank ga confirm one time. Now get into the house. Get inside the house. I'm not here. Notorious criminal. Whether you will love him or not. It do more for the alarm. Stupid girl. One of we be any Therefor. You will 4-wheel drive. You refuse to jump into it. You will ordinary Okada 2-wheel. Give my girl. Rayaka. You're not there. You're not there. You didn't want remarkable under his inside his brain. Nonsense. Masago Mogambo. Mogambo kabago gabambo. Oh man, again at this community. Every election I want king and lift. I'm a bully girl. I will lift you on my own. Upper lift. You will go lift. But my own lifting can be very hilarious. My memory again over to get one on Yoshi. Upon my treasure came to my own treasure. Oh, that I'm a one at your one. Kill a Tanya. My the apple of my eyes. My bank alert. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.